na Edelike vive si na nerente ekene menu kene na kene weda na n'ime onwe madika peta ina okodo Mas na kunje na mwa na agba nwanne m ọjụba dịka etekwe n'igwe ndulu echi iwe emenụ mmemme dị nne dị onye mere ma ọ dị ekwe bechi ọnụ ikole tiwe ngedegwu mojem ọgwazi ikiri ọnwụ eweli ya asịka iwe n'ọnwụ bụlọ mabaghị iwe emenụ mmemme dị nne dị eziki jidekwa ọfọ na abụ nwanne m ọnwụ gburu ekwe n'igwe ndulu echi udogwu nwa jidekwa ọfọ na abụ ọdụm egwu n'aka kpali ya ojukwu nwa n'aka iwe emenụ ọdụm egwu jidekwa ọfọ na abụ ọsadebe n'aka eweli ya ọna Chief Nathaniel ọkọdụ ọkọ osimiri jidekwa ọfọ na abụ Oliva n'ọnwụ ebu onye Oliva n'ọnwụ bụlọ mabaghị iwe emenụ mmemme nne Oliva jidekwa ọfọ ọkọdụ ọkọ osimiri esi na boso ọnwụ yebu nwa dibịa na anya ya abịa ndụ mmụọ ichezogo n'igwe ekwe n'igwe ndulu echi iwe emenụ mmemme nne onye ya ma hụrụ anya ọ dị ọkada igbo n'ọnwụ ebu onye oyi na iwe emela ọmabaghị iwe emerigbo mmemme nne ọkada igbo jidekwa ọfọ na abụ alichukwu ma ọnwụ mụrụ arị na-abọ na ọnwụ bụla amabaghị iwe emerigbo mmemme nne ali na-abọ jidekwa ọfọ na abụ okokwasa ọnwụ ekwuru 77 na ọnwụ bụla ọmabaghị iwe emerigbo mmemme nne ọgbasa jidekwa ọfọ na abụ jemisi n'ọnwụ kpali ya aka enwoke na ọnwụ bụla ọmabaghị iwe emerigbo mmemme nne ọjọọ jidekwa ọfọ na abụ ekwe mechi ọnụ ikola raba iwe emerigbo mmemme nne onye mi ya mmụọ ma bụrụ anya ka ọ dị ụbọchị ụgbakọ ọnwụ gburu mmanwụ jide nwanyị ọnwụ bụla ọmabaghị iwe emenụ mmemme nne ọzọ agba jidekwa ọfọ na abụ mmadụ gburu ọnwụ egburu ya egbu iwe emerigbo mmemme nne agbala igbo jidekwa ọfọ na abụ obi ekwe na aka jiri mmanwụ iwe emerigbo mmemme nne orimiri jidekwa ọfọ na abụ
dị njọ n'aka karị ya aka mere odogwu iwe emere imo mmemme dị nnede aka dị aka ojidekwa ọfọ na abụ ọba nwandụ na ọnwụ ewere ya ọba nwandụ na aka jikwa ọmaba ya iwe emere imo mmemme dị nnede ọba nwandụ jidekwa ọfọ na abụ ikuba na ọnwụ akarị ya ikuba na ọnwụ ọmaba ya iwe emere imo mmemme dị nnede ikuba jidekwa ọfọ na abụ Kristi jidekwa ọfọ na abụ omenjọ n'aka kpali ya omenjọ na ọnwụ gwụrụ ọmaba ya iwe emenụgo mmemme dị nnede omenjọ jidekwa ọfọ na abụ nwanne m ọchụ adịghị ọrịa ekwe na igbe ndụlụ wee chi iwe emenụgo mmemme dị nnede onye mi ya mmụọ ahụ n'anya ọ dịrụ ekwe na igbe ndụlụ wee chi iwe emenụgo Tapedu n'ọnwụ bụ dozie na ọnwụ gwụrụ ọmaba ya iwe emenụgo mmemme dị nnede furedu jidekwa ọfọ na abụ ibe mere nwoke iwe emela ọmaba ya iwe emenụgo asị m ịkpụrụ akpụrụ omenwere ịgbapụta azụ omeri n'azụ ọkwa mmanwụ ọ bụ mmadụ ọ bụ ajọ iyi eko nwanne m iwe mere odogwu ekwe na igbe ndụlụ wee chi iwe emenụgo mmemme dị nnede onye mi ya mmụọ ahụ n'anya ọ dịrụ oke iwe mere odogwu ekwe na igbe ndụlụ wee chi iwe emenụgo mmemme dị nnede J5 jidekwa ọfọ na abụ azikesi n'ọnwụ ebu onye nwụna Pita na ọnwụ gwụrụ ọmaba ya iwe emenụgo mmemme dị asọkwa nnede soja azikesi jidekwa asịkesi ọfọ dere ndụ de n'ọnwụ ọka ọdụ ọka otu mee ịrịgba bụ obodo zuru igwe ebe ịmara obodo dị ịmara arụba anaghị ndị mmadụ ọkpụkpa bụ wewe naghị na obe ọnwụ na onye ọgwụgwụrụ ojewere iwe ejeji otu kpakpando n'igwe eje n'ọnwa ndị bụ nanụ ichi egolu na nanụ ndị mmụọ eze kwụdịrị ọnwụ bụ n'odogwu anyị na-egwu okporo odogbodo lụrụ ọkara igbo ụkwana anyị na-egwu njije na ahịa anụmogori ọnya karịrị ọkọ kpakpando n'igwe eje n'ọnwa n'ụlọ okpogoko ọgwara obodo na-anọ ndị mmụọ nweka na-anọ ndị mmụọ ebe nweka na-anọ ndị mmụọ ịmakwalụ na ibe merụba ịmara obi ọkpara na-anọ ndị mmụọ ọgwara ebe ego na-eti mmanwụ ọgwara ndị ego ji emerụ obodo na-anọ ndị mmụọ yadama na-anọ ndị mmụọ ịdị mma na-anọ ndị mmụọ onye ogbugoro na maka ebi na onye ogbugoro na
Antoni koletiwe ọkwara anyị na-egwu jije na akịrịba nke ndụ n'igwe ya eje n'ọnwa ejezọrụ n'igwe nduru echi anyị abịa egwu n'obi ọkanga anyị abịa egwu n'obi ọkarigbo anụ m ogori ọnya tiri mmanwụ n'obodo wee na-anụ ndị mmanwụ